Igbo ọbụla kwesịrị ka ọ mara ka esi ede asụ ma na-agụkwa Igbo ofuma. Ọ dịkwa mkpa ịkụziri ụmụ unu asụsụ Igbo. Mana enwekwara ozi ọzọ m wetara unu. Achọrọ m ịgwa unu ihe a na-akpọ aha ụmụ anụmanụ n'Igbo. Ịma ihe a na-akpọ horse n'Igbo? Ihe a na-akpọ ya bụ ịnyịnya, donkey ịnyịnya ibu, antelope ele, chimpanzee adaka, ehi cow ehi, elephant enyi, cat nwaologbo, owl ikwikwii, monkey enwe, gorilla ọzọdimgba, crocodile agụiyi, bat ụsụ, cow ehi. Ama m na unu mụtara ihe n'ihe ndị a m ga-ewetakwara unu ihe ndị ọzọ. Achọrọ m ka unu matasịa aha ụmụ anụmanụ n'Igbo. Daalụnụ n'ige ntị. Biko kpọtanụ ndị ọyị unu sonyere m na Facebook, ya bụ Iru Akụkọ, nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Ahụrụ m unu n'anya. Chukwu gọzie unu.